n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 30 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji were kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị,
maka ngọzi ya niile n'ebe anyị nọ, ọkacha odudu odula anyị n'izuụka gara aga, wedubata anyị n'izuụka ọfụ ya na n'ụbọchị ọfụ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile nke izuụka ọfụ n'ụwa na-erunye n'aka ya, na-ayọ ka o duo anyị, ka ọ gbaziela anyị, ka ọ gọzie anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-erunyekwazi masị n'ụwa maka udo nke ụwa niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
nwatụrụ Chukwu nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke mụrụ anyị nọrụ anyị ebere, n'ihi na so gị ya so. N'ihi na so gị ya so. Kachasị n'ihe elu, nyere m nsọ n'ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, were tosi iketa oke na ndụ nke i kwere anyị na nkwa. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Lee ihe onye nwe anyị kwuru: were ọṅụ tiere Jekọb mkpu, were ọṅụ wulite elu n'isi obodo niile. Kwupụtenụ otito unu, kwuonụ sị, onye nwe anyị agbapụtala ndị nke ya, ọ gbapụtala ndị ọnwụ gbufọrọ n'ala Izrel. Leenụ anya, aga m esite n'ala ndị ugwu akpọlata ha, aga m esi n'akụkụ ụwa dum akpọkọta ọnụ, bịakwa kpọlata ma ndị ìsì ma ndị ngwọrọ nọ n'agbata ha, ma ndị inyom dị ime na ndị inyom ime na-eme ga-alọta n'igwe n'igwe. Anya mmiri ka ha bụ n'anya wee pụọ, mana aga m akasị ha obi mgbe m na-edulata ha. Aga m esi n'okporo ụzọ dị larịị, si n'iyi dufe ha iyi, ka ihe ọbụla ghara ịkpọ ha nnukwu, n'ihi na abụrụ m Izrel nna, Ifrem bụ diọkpara m. Okwu nke sepụrụwa. Azịza: onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Mgbe onye nwe anyị kpọlatara ndị Zayọn ejidere n'agha, ọ dị anyị ka ọ bụ ihe mere na nrọ. Mgbe ahụ ọnụ anyị juru n'ọchị, ire anyị juru n'ọṅụ. Azịza: mgbe ahụ ihe kwuru n'ala mba niile bụ, onye nwe anyị emerela ha nnukwu ihe dị egwu. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu. N'ezie, obi dị anyị ụtọ. Azịza: onye nwe anyị, mee ka ụmụ anyị akpọkpụrụ n'agha laghachikwa n'ala anyị, dịka mmiri iyi dị iche si alaghachi n'ime osimiri.
ndị ji anya mmiri ghaa mkpụrụ akụkụ ga-eji iti mkpu ọnwụ enweghị obi azịza. Ọ bụ ezie na ha bere akwa mkpụrụ akụkụ ọhịhịa pụọ, ma lee ka ha kwere ukwe ọṅụ bụrụ ihe owuwe n'ubi n'ukwu na-abata azịza. Ihe ọgụgụ ewetara n'akụkọ ozi edegara ndị Hibru. Nnukwu ụkọchukwu ọbụla bụ mmadụ, esiri n'agbụrụ mmadụ ghọta, bịakwa debe ya iche, ka ọ bụrụ onye nnọchite anya mmadụ, na onye na-agba ụkọ na-abata mmadụ na Chineke, ka ọ na-achụnye onyinye na aja maka njọ. Otu a ka o si bụrụ na ọ ga-enwe obi ebere maka ndị na-amaghị ihe, ma ọ bụ ndị na-aghọtaghịnụ. Ebe ọ bụ na adịghị ike mmadụ soro kee ya agbụ, n'ihi ya ka o ji achụ aja njọ maka onwe ya na maka ndị mmadụ. O nweghị mmadụ na-eji aka ya eburu ugwu dị otu a, ebukwasa onwe ya n'isi. Kama onye ọbụla enyere ugwu ahụ bụ onye Chineke kpọrọ ọkụ, otu esi kpọọ Erọn. N'otu aka ahụkwa, ọ bụghị Kristi jiri aka ya tụbe onwe ya ụgọ, nke bụ nnukwu ụkọchukwu, kama ọ natara ya n'aka onye ahụ si ya, nwa m ka ị bụ. Taa ka m hụrụ nna gị. O kwukwara n'ebe ọzọ sị, ị bụ ụkọchukwu ruo mgbe ebighị n'usoro nke Melkizedek. Okwu nke osebruwa. Onye nwanyị kwuru sị, abụ m ihe nke ụwa, onye ọbụla na-eso m ga-enwe ihe nke ndụ.
Mark dere. Isiokwu, nna m ukwu, mee ka m hụba ụzọ. Mgbe Jesu na ụmụazụ ya na oke igwe mmadụ ahụ so ha na-ahapụ Jeriko, otu onye arịrịọ kpuru ìsì a na-akpọ Bartimeus, nke pụtara nwa Timeus, nọdụrụ n'akụkụ ụzọ. Mgbe ọ nụrụ na ọ bụ Jesu onye Nazaret na-agafe, ọ malitere iti mkpu na-asị, Jesu, nwa David, mere m ebere. Ọtụtụ mmadụ bidoro ịbara ya mba, na-agwa ya ka o mechie ọnụ. Ma mgbe ahụ ka o tibere mkpu nke ka nke, sị, nwa David, mere m ebere. Jesu wee guzo sị, kpọtanụ ya ebe a. Ha kpọrọ onye ahụ kpuru ìsì, sị ya, obi sie gị ike, kulite, ọ na-akpọ gị. O wee gbapụ akwa. Akwa aghara n'ihu, welite elu wee sị, gakwuru Jesu. Jesu jụrụ ya sị, gịnị ka ị chọrọ ka m mere gị? Onye isi ahụ wee zaa ya, nna m ukwu, mee ka m hụba ụzọ ọzọ. Jesu zara ya, ngwa lawa, okwukwe gị azụọla gị. N'otu ntaba anya ahụ ka o bidoro hụwa ụzọ, bịakwa soro ya na-aga n'ụzọ. Ozi ọma nke onye nwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma anyị nọ nata mgbaghara njọ. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ, enyere ya aka. Ama m na-enwego ofu nkụzigolo ebe a. Na nkụzi ahụ nkụzi bụ na a na-ama ndị ụka Katọlik ikpe na anyị ada agụ akwụkwọ nsọ. Unu ananụ ka a na-ebu anyị nyaba ebubo na anyị ada agụ akwụkwọ nsọ, ka anyị wee pruvu ndị a na-ekwu ihe wrong today.
mmadụ one gụrụ reading na tupu ha bịa ụka? Okay, 1, 2. Okay. Ụnụ afọ na ndị kwuru na ha kwuru eziokwu. Yeah, because part of the preparation of coming to Mass bụ na ị ga-agụ ihe ọgụgụ ọfụma. Maka na ị na-eche sọsọ nke fada ga-akọwa, it will never be enough. Mana ịma na onye ọnọdụ even na a na-eme n'ihe niile, onye na-akwado ịba class, ọ bụ na ị chọrọ ịdị very efficient in that class, what do you do? Yes, you study what is to be taught. Ya bụ onye nkụzi na-akọzi ya, ọmana ada sand, ọmana ada aja. Mana ọ bụ na ịgụọ ya onye nkụzi na-ekwu, ịnọdụ with authority, and iwenye aka enu chọọ ịjụ ajụjụ, ọ dị ka ebe Jesu na-ajụ ajụjụ asị, kedu afọ mụrụ nwa, kedu ebe o si mara ihe nke ọ na-ajụ. Ọnya ka ụka ji etinye etu ahụ. So ana m ayọ ka ma na mgbe ụfọdụ a na-epostu chakwa ihe ama na forum, epostu ya na forum, ewe ya akụkọ Nweke, ama na akụkọ Chineke, ewere na akụkọ Nweke na ọ tinyekwa n'ihe ọ na-etinye. Onye ọbụla eme anya is right. Mana ọ dị mma na anyị na-agụ akwụkwọ nsọ, maka na ị na-agụ akwụkwọ nsọ, ebe ahụ ka ike anyị niile dị, ebe a ka ị ga-agbabaga, ebe a ka ọ ga-abụ ihe sie ike iwere ejide onwe gị ume. I will never let you go unless you bless me. I will never let you go unless you bless me. I will never let you go unless you bless me. I will never let you go unless you bless me. And ebe egwu a si wee pụta bụ okwu Elisha kwuru mgbe ọ na-agwa Elijah okwu. Ọ sị Elijah, ihe ọsọ si na-ekwu, nothing will stop me from receiving the blessings from you. Ihe anyị na-abịa n'ụlọ ụka bụ ka anyị nalụ ngọzi Chineke. Ana anyị amarapụ nata Chineke na ọ bụ na ọ gọziri anyị. Ọ bụ na o mezuru okwu ọnụ ya n'isi anyị, anyị amarapụ nata ya. Anọ nya ka anyị fụkwara ivu mma n'ozi ọma. Bartimaeus ekwere ekwe. I will never let you go unless you bless me. Anyị niile na-edili ngọzi Chineke n'ụtụtụ n'efie n'abalị. Anyị na-eje eje, anyị ana, anyị na-edili ngọzi Chineke. Ọ bụrụ onye kwụ ọtọ tata, kwụ ọtọ echi. Ọkwe? Ihe nji kwuo okwu a bụ na enwe one of my friends na Germany. Ndị a na-ekwu agbago tiketi eji eje Nigeria na December. Tiketi adịgo ready, ngwongwo adịgo ready. Even na egobego ihe ụfọdụ na Munich, egobego ihe ụfọdụ, and ha ka mụrụ nwa ọfụ last year, the only child last year, nwa nwoke. Enwecha aṅụle, a na-asị ka ekuluzie nwatakịrị megene, ka eku n'alụ ndị ụlọ, ka ndị nọ n'ụlọ megene nye nwa ngọzi. A na-akwado nọkata nwaanyị fụba obele bọọlụ, na-asị ogene bụzi nke a, ụlọ ọgwụ ka eje mazịa ihe bọọlụ. Ọgbọkwụ na-enwe ihe n'ahịa na o jikwa aka megene ejeze fụ na kansa, leukemia, emetasaiz go na-arụ ya niile. A na-agwọ nya ka o biri kịta. Ma tiketi Naijiria, ma nwatakịrị ọfụ, ma nwoke nụrụ nwaanyị ọfụ, ma ụmụnne na-eche onye jebere obodo oyibo ka ọ natala ụlọ ka ha sị ya nnọọ, ma ndị aka enye ego, ha niile onye ọbụla na-enezi n'anya what is going on.
ya bụ na enwero ebe ha dị safe. Yesterday kwa anyị jelo kedafa nwoke oke osisi enwe onye amara. So many people nwere ike ha ama ya, or some people, mana ndị mmụ ya mana ọ bụrụ na ogologo ka a na-eto ya, o toro ogologo. Ọ bụrụ na nwoke na-ama mma, oke osisi mara mma. Ọ bụrụ na nganga ka a na-eme, ịchọ nganga fụ oke osisi. Ọ bụrụ na akwa ka a na-eyi eyi, na ịchọ konkosa a na-eyi eyi, na o yichacha konkosa nke ya na ọ dị ka ọ na-atụ ụtọ, oyi ọdọgo ya etu ọmakwụ ma rapịa ọdrọpụ ọdọkwa ya. Ihe a ka ọ ga-emekata. Ọ bụrụ na anya gị achọrọ ịfụ ya, ị ga-afụ ya, maka ọ ga-emegide ka ịfụ ya. Now ka anyị ji settle yesterday. And so ihe o ji dị nnukwu mkpa mgbe ụfọdụ anụma point ya bụ ivudo nwere nọ na-agwa ya my uncle na mmadụ anyị ji burial. Ọ na Nigeria ka onye anwụ ka ọ n'ebe a, nsị a nọ n'ebe a. Ọsị m mmadụ ọ na-anwụ anwụ na America. Like they don't even imagine na mmadụ na-anwụ na America. The only difference bụ na speed eji anwụ na be anyị dị iche, maka na ihe so na erika. Agụụ sie, ụlọ ọgwụ sie, ume mmapụ sie, na ngwongwo ka nkụ so ọnya na-eme ebe ahụ. A na-ada ka ọkụkọ lili mgbu ọkụkọ. So mana ebe a na-anwụkwọ na anwụ na onye ọbụla, a na-anwụkwọ steady. So n'ọnya ka o ji wee dị mkpa ka anyị na-ekene Chineke mgbe niile, ka anyị na-ayọ ngọzi ya mgbe niile, ka anyị na-ayọ nchekwaba ya mgbe niile. Ịbịa n'ihe ọgụgụ agụla anyị, isiokwu ya tata, ọ isiokwu m tata bụ God heal my blindness. Chineke gwọọ m isi. Ọya buru ibu n'ụwa, mana echelu m na ofu ọya kachacha ọya bụ gịnị? Blindness. Ị na-ayọ ọya n'ụkwụ, ị nwere ike nọlarị na be gị, ndị mmadụ bịa isi ha gịnị? Nnọọ. A na-amụ amụ, ị mara ihe eji amụ amụ. A na-ebe akwa, ị mara ihe eji ebe akwa. Mmadụ bata be gị, ị mara onye bata anụ. Ebunyegodi gị nri ị ga-eri eri, ị mara anya na-eto nri tupu ọnụ anara ya. Ebunye gị nri ị ga-eri eri, inekata nri a mgbe ụfọdụ ọmalịcha etu ọ dị, ejugodi gị afọ tupu ị na-etinye n'afọ gị. Mana onye kpụrụ isi enwero any appreciation of God's gift o nwere. In fact, the worst of it bụ na akpụrụgodi gị na-eje, ị mara ebe akpụ ga-eje. Akpụrụ gị na-ana, ị mara ebe akpụ ga-ana. And so in your whole life you are totally dependent on something. Onye me na blindness adịrọ mma. O meli ọjọọ njọ rinne. Elu tata n'oziọma egosi anyị onye kpuru isi, Bartimaeus. Jesu na-agagharị na-akụzi nkụzi, o si Jeriko were apụ. Mana usually onye nkụzi ọbụla bụ onye nkụzi na be ndị Juu na-abụ ọ na-ege ije. Ịmana ndị be anyị na-asị na ọgidigidi bụ gịnị? Na ọgidigidi bụ ugwu eze. Ya bụ ndị nkụzi ha na-akụzi nkụzi na skuul, etu esi enwe skuul, ijezie na skuul na-akụzi a na-ege. Mba, etu ha si akụzi nkụzi, ndị Grik na-akpọ ya peripatetic. Ha na-aga, ha na-ekwu okwu, blessed are the poor for they shall inherit heaven. Ndị mmadụ eme gịnị? Enulu na-eso ya n'azụ. So people follow them at every pace and at every time and at every point. But in the case of Jesus, ndị mmadụ na-esie mana ha amaghị ihe ha na-eso. Ọsọsọ onye Chineke chọrọ inye anya nke mmụọ, you can be following Christ and you are still blind.
ị nwere ike na-abịa ụka dị blind. Unu afụnụrụ ebe onye na-eje ụka na-akpa nsị? Unu ọfụrụ gị? Akwụghị m ihe bụ ịkpa nsị ya ndị be anyị si asụ ya nsị na aja. Unu afụrụ gị ebe onye na-eje ụka na-achụ aja? Ije na cross road niile na village, ụzọ na-agbara ịtọ, ị ga-afụ ebe dobere o dobere ya n'isi ebe o dobie. Half of ndị dobelu nsị na aja ahụ bụ gịnị? Ndị jere ụka n'ụtụtụ je weli edobe n'ehihie. And so na mmadụ ije ụka ma this is why so many people were following Jesus but they were still blind. But Bartimaeus, who was physically blind, was spiritually okay. He was the only person who could see Jesus. From physical blindness to spiritual clarity. Ma the rest na-esie isi. Bartimaeus anụra na Jesu na-aga. Gịnị ka o mere? O tibe mkpu. Ndị mmadụ nọ na-akpọ ya Jesus of Nazareth. Kedu ihe Bartimaeus kpọrọ ya? Ihe ọ kpọrọ ya bụ Son of David, have pity on me. For Bartimaeus to say, he didn't call Jesus of Nazareth because Jesus of Nazareth is a general name. Jesus of Nazareth. Jesus. Jesus of Nazareth. Jesus of Nazareth. No, that isn't bad. Oburo Jesus of Nazareth. Ihobubu, son of David. Can you hear the son of David? You heard the son of David, because there was a promise God made. Now through the lineage of David shall come the salvation of humanity. No stena burungoka can zopota hageswebia. Ebo bu no nya bo onye nzopota o ji anya nke mmofo na salvation nya bu Bartimaeus can only come from this man. Ebo bu na Chineke promise go that through the lineage of David shall come the Savior. That his salvific vision has come. Osea, Jesus, son of David, have pity on me. Only think, well, if we hear you talk, and then I'm going to police. Ijirego, Ironyoto, Irezibaka, Ndebo Madu Neku, Imagine, Emandi Boneku has again, Nene. Ndebo Madere Nderendo Kaga. As an enemy. Man, the more they talk, get it on them. On there is the pitch. Because I wait for crowd. I don't care about crowd. I hear Bartimaeus goes like that. And in if so many people God has saved are not crowd people. What I want you to robala. Mgbe ya na ihe na-eme. Onekata onwe si Chineke. Ọ bụgodị na mbịa metụ ọnụ uwe gị aka. Na ihe na-eme m ga-ana. At the point on na-ekwu ihe ahụ. Ndị so Jesu bụ igwurube because he's a teacher. So many people were still following him, and so many hands were touching him. Mana aka ndị ahụ niile bụ aka ndị isi. Because they were not seeing. How many ụfọdụ na-esi because he's a teacher of extraordinary. So we are so privileged to follow him. Ha na-esi nke nganga. Na ịmaga etu esi etili ọgaranya mkpu. A na-esie ọ dị ka Morocco kwurie ọsụ na ọgaranya maka mma na okorobịa na ịkpata ego na okorobịa ụmụ okorobịa na-etiri gị mkpu ụmụ nwaanyị a na-achụ gị achụ ijebe obodo esoro gị jebe ịnaba obodo esoro gị naba ikwu okwu obodo akụbara gị aka ma ị kọgherila akọgheri a na-akụ ya
maka na ọ gị mere gịnị gị nwakwuru ihe ọ bụla i kwuru. I will fire all of you. Ọgwụ ezi a ga-eti electricity. I will fire all of you. Asị akụba aka. I will water all of you. Akụba aka. Onye kwuru, ọgaranya kwuru. Nwaanyị emetụ aka o metụ zọta onwe. Jesu si kedu emetụrụ ya aka. Ndị mmadụ na-asị ka ịgwa gị bụ emetụrụ gị aka. Mmadụ niile na-aga ebe aka dị mmadụ nọcha n'ahụ gị. Ịbụ na ụfọdụ ka na-agbata na-achọ ka ha metụ gị aka. Jesu sị mba, rapụ aka ndị a n'aka ndị isi. Na-enwere onye nke fụrụ ụzọ ma onye na-aga na metụrụ ya aka. Who is that person who touched me? Ọgba ka sị na nwaanyị weluzie ụjọ ahụ maka nwaanyị echego ka ofu onye si na ya metụrụ aka ka ya si ebe ahụ mee gịnị na nọganazie mgbe Jesu na-insist somebody touched me. Who is that? Ọgba ka nwaanyị gbara ọsọ onye nwaanyị ọmụ ọsị nwa m, go home, your faith has saved you. N'ife ụzọ ị na-afụ azọpụtago gị. O gosi na okwukwe bụ ụzọ anyị na-afụ. Egbadatakwa to Bartimaeus. Bartimaeus eticha mkpu nke ya asị amechọ anọnya ka m ji ekwu, don't follow crowd in your spiritual journey. Ihe ọbụla gbasara gị na Chineke is your personal journey. Get convinced. Enwego ụbọchị m kọwara ya here. Anyway, some 4, 5, 6 years ago, and I think I've given this testimony before. No katama mi hene mem nobi. Today Lucy na amaram. Nje hospital. Doctor nyem patch matsem madie nobi. Ngolo patch mado obala mamu ke na ya. Hey. Sia ande iburu gwa bia. So okay, hopu ha. We are all God's number one. And you should believe. God takes you out of every blindness to clarity. It's your faith. So every time on Naka Mass, etima aka meba miro na afa na nwana m nso aka m ni na aka m na-adọ ọsọsọ nchọzi ngozi ndị mmadụ ewepụtakwa ngozi si eme gịnị ezokwa m ya n'ime ebe a n'ime obi nka ntụkwasara ya nsu na onye nwaanyị nọnyere ụnụ so ofu ka m gwara ụnụ niile eme gịnị ụnụ asị nọnyekwalụ m even nke m na-ekwu bife echenjizi eto nọnyekwalụ mmụọ gị na mgbe ahụ na unu niile na-asị nọnyekwalụ m asị Chineke ịnụgokwu n'ihe ndị a kwuru biko asị nya biko unu ama m ihe mụ na ihe na-eje ana m akọwara ya biko maka ama m ihe m ọta ịfụrụ nnọọ ama m ihe m na-eme na ya. I'm not joking here. 23 years the same thing mana aka na-eme ọ na-atọ m ụtọ because I understand and I believe in every bit of it. Onye mere igekwa ihe ọgụ nke bụ sị na onye ụkọchukwu na-esi n'etiti ụmụnne were arọpụta ya na ada arọpụta ya maka nọọ angel ka ọ bụ gụọ ya akwụkwọ nke Hibru ọ sị mana ọ site n'ịfụnanya nke Chineke ka o ji akpọrọ ya ọ sị that no man takes this honor upon himself, that it is honor given from the above irrespective of the n'etiti ụmụnne, but it is an honor given from the above and neto hate wee họrọ Aaron ka esi họrọ ya. And that's why Father ji bụrụ Father. Etu aka nsi kpegide ekpela ọ bụrụ ụnụ nwa na-ekpele ụnụ na-atapụ pawa ụnụ na-amarọ na-atapụ ya na-atapụ pawa ụmụaka nnọkọtasị nne na-enekwa ụmụaka niile si ya nọnyelu m. Etu aka nsi megide ha ọ na
ijere ozugbo ụlọ ọgwụ ọzọ enwezie mma agwa nwe ụbọchị nkwuru ebe a sị I can run 2 miles comfortably, mana enwe ndị ga-agba I run 2 miles comfortably maka na Chineke ejighị aka begene gbupie ya. And so you can be in the crowd, ndị mmadụ adị blind, but you see, and you see because you have that power of faith. Okwukwe ahụ ozugbo Bartimaeus tichara mkpu a, Jesus say call him. Akwụkwọ nsọ sị and he jumped up. O chọrọ dị nke abụrụ dị maka ndị ahụ melụ mechie ọnụ. Ozugbo Jesus call him, ha kiriti ma ndị mmadụ acha ọcha n'ụtụtụ eji oji n'ehihie ebe ọ bụla ikuku jebelu. Mana akwụkwọ nsọ sị ozugbo a na-ekwu call him, ndị mmadụ eje ngwa bịa na onye nkụzi na-akpọ gị. Bartimaeus nwere onye gere ntị. Akwụkwọ nsọ sị he jumped up on his feet and moved. Even though na onye isi ọ mara ebe ọ na-eje, ha nyeziere ya aka. Jesu sị ya, lekwa okwu Jesu kwuru. Jesu sị ya, what do you want me to do for you? A na-achọ nke ghọta okwu a miri emi. Kedu ihe ị chọrọ ka m melụ gị? Why? Jesu n'ọfọ na ogburu isi. Ọkwa ma na ogburu isi. Ọ ma na ọ na-aya ayọ. Mana Jesu sị, ask and you shall receive. Say it with power. Say it. Continue saying it. Continue talking about it. Bartimaeus, say it. Don't presume. Ebuna n'uche na Chineke ma ọ n'ikwu gị enyi ahụ na ọ dị ka ọ zara gị n'ihe ekwuzie tata. Continue saying it. Okwuru ya, Jesus ya, Fozo, I want you to see. Mana akwụkwọ nsọ sị ka a gwọchara ya, kedu ihe Bartimaeus mere? He didn't return back to blindness. He followed the light. Umunna Christi, may God heal us from every blindness. We have so much blindness in our lives that is holding us. I didn't move like the crowd. Neso Jesu. I didn't move. They move. But anyada fear. Ka Chineke move away from the crowd. Nya n'ife. Genwe ike mee ka anyị ghọta ya karịa ka anyị ghọtara ya tata site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ emeghị eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were arụ na Virgin Maria site na mmụọ nsọ. Ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ. Onye si na nna na nwa pụta. Onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa. Onye si na ọmakwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị iji welu sọpụrụ gị, iji welu bunye afa gị enu,
iji were ofe gị ofufe. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Ka nratazie n'isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ. Ka anyị yi ọnụ Chineke ka ọ tọpụ anyị n'agbụ nke isi. Ọtụtụ n'ime anyị nwere ihe na-akpa ha. Isi nke ụmụaka anụghị ihe. Isi nke di na nwunye nwere ike ịkpa nkata mụlịa amụ. Isi nke ndị kwe na ndị ekwena. Isi nke enweghị ike inwe mmụọ nke mgbaghalụ. Isi nke anya ukwu nke obi ọjọọ. Isi nke ekwe ekwe. Isi nke ịnyanya na ihe ọbụla nke na-enye anyị mgbakasị arụ. Anyị na-ewere ha niile na-erunye n'ọba aka Chineke n'ụbọchị tata, na-asị ka o nekwasị anya niile n'obi, nee ka mkpa anyị si wee dị, mara ebe ihe ọbụla na-adọchi ya ndụ anyị azụ, ma gbuola anyị ha niile karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị.
rọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ, biko tụgharịala anyị anya na onyinye anyị na-ehunyere ebube eze gị, ka ihe anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara gị otuto. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi elu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke ji ike niile, onye ji ụwa ka ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, bịa sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otuto nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị kpọpụta na ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a sọte erukwata ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara owere achịcha, nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m
nke a ga-ejuru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agwa ya n'ihi ụta n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị ejupụta ya. Gozie Pope anyị Francis na Bishọp anyị Robert na ndị ofufe ọlta gị niile. Cheta akwado ụmụnne anyị ndị dị nchekwube were gaa n'ezumike nke ọnwụ. Ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi nekwere gara aga gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ikpe, were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa nke ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-ayọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile.
Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee ruo na ndụ ebebe. You satisfy the hungry heart with gift of finest sweet. Come, give to us, soul-saving Lord, the bread of life to eat. As when the shepherd calls his sheep, they know and heed his voice. So when you call your family, Lord, they follow and rejoice. You satisfy the hungry heart with gift of finest sweet. Come, give to us, soul-saving Lord, the bread of life to eat. With joyful lips we sing to you our praise and gratitude, that you should count us worthy, Lord, to share this heavenly food. You satisfy the hungry heart with gift of finest sweet. Come, give to us, soul-saving Lord, the bread of life to eat. It's not the cup we bless and share, the blood of Christ outpoured. Does not one cup, one loaf declare our oneness in the Lord? You satisfy the hungry heart with gift of finest sweet. Come, give to us, soul-saving Lord, the bread of life to eat. Dun, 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 dun.
Ka anyị ya ayịyọ. Onyenwe anyị, biko mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ gị zuo oke n'ime anyị, mekwa ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa a bụrụkwa onye anyị ga-enweta n'ezie n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu. Second collection. Ihe niile Jizọs bụrụ nke Jizọs ka mma, ọrịa ka mma. Ihe niile Jizọs bụrụ nke Jizọs ka mma, ọrịa ka mma. Otodri Jesu. Parish announcements. We still have a few candles available for your dedication to pray for our beloved departed. They will be lit during the masses for the month of November. The donation is $30. First come, first serve buses. Thank you. Friday, November 1st is All Saints' Day, a holy day of obligation. As Catholics, we are called to attend Mass that day. We will have 2 bilingual Masses at 8 a.m. and at 7:30 p.m. On Sunday, November 2nd, we will have 3 Masses, 8 a.m. in English, 12:30 and 5:30 p.m. bilingual. You can offer these masses for your beloved departed by including their names in the All Souls envelope. These masses will also be offered for the souls of those enrolled in our Purgatorial Society, those whose funeral masses were celebrated here this past year, and for the names on the All Souls dedication candles in front of the altar. The diocese recommends being cautious when voting on Proposal 1 being presented as an equal rights amendment in the upcoming election. If passed, it could, in essence, insert gender ideology into child and adult sports, schools, hospitals, and even our churches. It would undermine the religious liberty protections that the state constitution provides for the Catholic and other religious institutions. Vote no. For more information, go to nyscatholic.org. Bands of marriage.
Oliver Linus Ntal, son of Nessie Linus Ntal and Margaret Nteke Oga, and Caroline Oziebe, daughter of Ben Oziebe and Gloria Ujiebe, wish to enter into a canonical marriage in the church. If anyone knows of any impediment by virtue of which this marriage should not be celebrated, he or she is obliged in conscience to inform the parish priest as soon as possible. Next Sunday, the second collection is for All Saints' Day and for serving those who serve. Thank you. Remember that you are in church. At the end of the Mass, please leave silently. Otodri Jesu. Here, last Sunday of the month, the youth can come for your special blessing. The choir. Come and see the Lord's goodness, His mercy and compassion. Come and see the Lord's goodness. Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord. Come and see the Lord's goodness, His mercy and compassion. Come and see the Lord's goodness. Hallelujah, praise the Lord. Come and see the Lord's goodness. Hallelujah, praise the Lord. Lord God, we thank you for our beautiful children whom you have given to us as a gift. We thank you for their lives. We thank you for all their efforts in life. We thank you that they are all pushing hard to become somebody in life. We thank you that they all go to school and study extensively. We thank you that they are all very peaceful and loving. We thank you that they come to church to pray. We ask that you continue to bless each and every one of them. May they never depart from you. Rather, may they continue to aspire to be good that they are. Bless their parents. Give them all it takes to continue to nurture each and every one of them. Give them sense of obedience, that they will always respect their parents in all things and be able to be disposed to accept corrections when corrections are made. And so, Lord, I ask you to bless each and every one of them today and always, in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. And when the week out their birthdays. May Lady the Ero. blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the
Happy birthday! Chineke nna dị ebere dị ịfụnanya, onye na-enye ndụ, onye na-enye ihe ọma, onye na-agọzi anyị n'ụtụtụ na ehihie na abalị. Anyị na-ekene gị maka ụmụ odibo gị ndị n'ụwa, ndị pụta n'iru ụmụnne ha ka ha kwupụta n'ezie na ihe ọma na-eme na ndụ ha si n'aka gị bụ Chineke abịa. Anyị na-eweruzi ha n'ụzọ pụrụ iche, ọkacha nwatakịrị nwa odibo gị nwaanyị n'ụwa Amarachi na-erunye n'aka gị, wee na-ayọkọ na-eto n'egwu nke gị bụ Chineke. Ebe ọ bụla inyeli ohere igbu odibo n'ọlta nke gị, anyị na-ayọ ka ị bịa na-agọzi ya dịka nwa odibo gị n'ụzọ pụrụ iche, na-ewerukwazi mama anyị na-erunye n'aka gị, wee na-ayọ ka ị na-agọzi ya, ka ọmalịcha ndụ nke inyegolie nke gagolo aga ka bụrụ egwu na ihe ọma nke ka na-abịa abịa. Gọzibekwazi ụmụntakịrị ya, mee ka ha na-ene ya anya dịka o si kwesị ekwesị, mee ka ha na-egosipụtakwazi ya ịfụnanya ga-atọ atọ, ka ọnọdụ ya n'ụwa n'ụwa bụrụ aṅụrị wee ruo mgbe gị bụ Chineke ga-asị ka anyị niile bịa zute gị. Ya bụ eze nke ebube, anyị ma na onye gọziri bụ onye agọziri agọzi. Ha wee na-asị ka ngọzi gị rụkwasa ụmụ odibo gị ndị a dịka ikiri gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu jike na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Any anniversaries? When do our anniversary her? No anniversaries. Okay, can we rekele ụmụ Masava Solomon Amarachi na ndị gụrụ anyị ihe ọgụ today. Anyị na-ekele agbalị ha agbalị na ndị savụrụ anyị dịka church wardens today. Anyị na-ekele unu, jisie n'ike. Happy birthday again. Otodri Jeso. Otodri Jeso. Again, onye ọbụla gba mbọ ka anyị tụọ votu. Maka ama m na anyị na-eso na ndị na-akọmplen karịcha. Azụ n'ụlọ ji egụọ ihe ndị ọcha dị. Azụ n'ụlọ ji egụọ ihe ndị ọcha dị. Ihe na-ekwu bụ onye mara ihe dị ya n'obi ya tụọ. Onye mara ihe dị ya n'obi ya tụọ. Ebe anyị si bịa eteka. Na anyị ga na-ede ebe anyị si bịa wee mara etu anyị si nọdụ. So onye mmalụ nke dị mma ya mee, mana nke ka njọ bụ na ịtụrụ atụ. That was the worst of it. Jee tụnye maka so much is at stake. So much is at stake. Ọtụtụ n'ime ndị otu anyị ma ụmụnne anyị gbara okirikiri, ndị nwere akwụkwọ karịa ndị nwere akwụkwọ. And otu anyị ga-ekwu ma ga-alarụ ma ga-amụ anya. Nke ọ bụla ebe anyị bidobelu etu anyị zọtabala onwe anyị ka anyị ga-azọ ọnya ga nyesi ebe anyị si bịa eteka. So onye luo ọ na-edene ka bịa ede maka politics is about interest. Onye nwere ebe interest ya dị ya na-eme gịnị ya na-eje. Anọ ha niile ga-ekwu ma ndị anyị ka ga-asị ha bịa abịa ma ha ọ ga-abịa. So adịbe eme kampenu adịbe kampenu kama na eji ekwu bụ eji akọwa etu a na isiokwu m niile bụ onye ọbụla gbaa mbọ ada ebidogo voting nkịta. Ụbọchị ọbụla ide eje ọlụ ebidogo voting na New York. Ụbọchị ọbụla ide eje ọlụ take that time to go and vote. Eche na mbọsị nwanụ from now chekira schools niile ebe ọbụla ọ dị nso for you ije ebe ahụ tụọ nke gị at least dị happy. O nwee mbe kwụsị na mgbe a bịara ọgụ
ya sị ndị ji ha chedo ya gbọgodo ana so that ọ bụrụzie na emesi buru gị onye pụta ọnwa na gị bụ mbekwu nwaanyị ịga na ịgalụ mbọ na ịgbalụ mbọ karịa na abịa nwuo gị n'aka ka ọchịcha so onye bụ onye gba mbọ tụọ vootu ọzọ just joining Dr. Nna to thank ụmụaka gụrụ anyị ihe ọgụ so the readers, you did so well. The readers, you did so well. At least those we are always proud of you. And the first reader, my friend, I've forgotten your name. Chidera, thank you. Sorry. Yeah, you did so well too. It was so perfect. And the beauty of it, my parish, the beauty of it is not only about the reading itself. It's not even only about the perfection of the reading. It's about facing the audience. It's about facing the audience because you want to be able to go to my only home now from the banana where we can be in the medicine. All this until every day, every day, audience when a church is different from this audience. And so I have